Genesis isi nke 4. Mmadụ ahụ wee mara ahụ Eve bụ nwunye ya, o wee tụrụ ime mụọ Cain, sị, enwetawo m nwoke site n'inye aka Jehova. Ọzọkwa, a mụrụ nwanne ya nwoke bụ Ebel. Ebel wee bụrụ onye na-azụ igwe ewu na atụrụ, ma Cain bụ onye na-arụ ọrụ ubi. O ruo n'ọgwụgwụ ụbọchị ụfọdụ na Cain wetara ụfọdụ n'ime mkpụrụ ala ịbụ onyinye ịnata ihu ọma e nyere Jehova. Ebel kwa ya onwe ya wetakwara ụfọdụ n'ime ụmụ eburu ụzọ mụọ nke igwe ewu na atụrụ ya, na ụfọdụ n'ime iberibe ha mara abụba. Jehova wee lee Ebel, leekwa onyinye ama ịnata ihu ọma ya anya ọma, ma Cain na onyinye ịnata ihu ọma ya o leghị ha anya ọma. Cain wee wee iwe dị ọkụ nke ukwuu, ihu ya wee gbarụọ. Jehova wee sị Cain, n'ihi gịnị ka ị na-ewe iwe dị ọkụ? Ọ bụkwa n'ihi gịnị ka ihu gị gbarụrụ? Ọ bụrụ na ị na-eme nke ọma, ọ bụghị mgbasa ihu ka ị ga-enwe. Ọ bụrụkwa na ị meghị nke ọma, n'ọnụ ụzọ ka mmehie na-amakpu dịka anụ ọhịa. Ọ bụkwa n'ebe ị nọ ka ọchịchọ ya dị, ma o kwesịrị ka gị onwe gị chịa ya. Cain wee sị Ebel bụ nwanne ya, ka anyị jee n'ọhịa. O ruo mgbe ha nọ n'ọhịa, na Cain biliri megide Ebel bụ nwanne ya, wee gbuo ya. Jehova wee sị Cain, olee ebe Ebel bụ nwanne gị nọ? O wee sị, amaghị m. Ọ bụ onye nche nwanne m ka m bụ. Ọ sị, gịnị ka ị meworo? Gee ntị, olu ọbara nwanne gị na-etiku m site n'ala. Ma ugbu a, onye a na-abụ ọnụ ka ị bụ site n'ala, nke saghere ọnụ ya ịnara ọbara nwanne gị n'aka gị. Mgbe ị na-arụ ọrụ ubi, ọ gaghị enye gị ike ya ọzọ. Onye na-agagharị n'ọsọ ka ị ga-abụ n'ụwa. Cain wee sị Jehova, ahụhụ ajọ omume m dị ukwuu karịa ogbugbu. Lee, ịchụpụwo m taa n'ihu ala, ọ bụkwa n'ihu gị ka a ga-ezopụ m. M ga-abụkwa onye na-anọgharị ọsọ n'ụwa. Ọ ga-erukwa ka onye ọbụla nke na-ahụ m ga-egbu m. Jehova wee sị, n'ihi nke a, onye ọbụla nke na-egbu Cain ọkpụkpụ asaa ka a ga-abọ ọbọ n'ahụ ya. Jehova wee dọọrọ Cain ihe ịrịba ama, ka onye ọbụla nke na-ahụ ya wee ghara itigbu ya. Cain wee si n'ihu Jehova pụọ, biri n'ala Nọd, n'ọwụwa anyanwụ Iden. Cain wee mara ahụ nwunye ya, o wee tụrụ ime mụọ Enọk. Ma Cain nọ na-ewu obodo, o wee kpọọ aha obodo ahụ Enọk dịka aha nwa ya nwoke si dị. E wee mụọ Irad nye Enọk. Irad wee mụọ Mehujael. Mehujael wee mụọ Metushael. Metushael wee mụọ Lemek. Lemek wee lụtara onwe ya ndị inyom abụọ. Aha otu onye n'ime ha bụ Eda, aha nwaanyị ibe ya bụ Zila. Eda wee mụọ Jebel, onye ahụ bụ nna ndị bi n'ụlọ ukwu ndị nwetara anụ ụlọ. Aha nwanne ya nwoke bụ Jubal, onye ahụ bụ nna ndị niile na-akpọ ụbọ akwara na-egbukwa ọja. Zila kwa nwaanyị ahụ mụtara Tubal-Cain, onye na-akpụ ihe ọrụ niile ọbụla nke ọla na nke igwe. Ma nwanne nwaanyị Tubal-Cain bụ Naama. Lemek wee sị ndị inyom ya, Eda na Zila, nụrụnụ olu m. Ndị inyom Lemek, geenụ ntị n'okwu ọnụ m. N'ihi na nwoke ka m gbuworo n'ihi ogbugbu mma m. Ọ bụkwa nwata nwoke ka m gbuworo n'ihi uhiri ụtarị m. A sị na ọ bụ ọkpụkpụ asaa ka a ga-abọ Cain ọbọ, a ga-abọkwa Lemek ọkpụkpụ 77. Ada wee mara ahụ nwunye ya ọzọ. Nwunye ya wee mụọ nwa nwoke, aha ya Set, sị, n'ihi na Chineke dọworo m mkpụrụ ọzọ n'ọnọdụ Ebel, n'ihi na Cain gburu ya. Set kwa ya onwe ya ka a mụrụ nwa nwoke nye, ọkpọ aha ya Enosh. Mgbe ahụ ka a malitere ịkpọku aha Jehova.